Assalamu alaikum ƴan uwana masoyana. To barkanmu da warhaka. Kowa ya bar gida dai gida ya bar shi. Muna kan dai al'adu da gargajiya. 'Yan Najeriya ka ku zubar da al'adunku. Mutan Najeriya ka ku zubar da al'adunku. Dambaru kaki yadda al'adarki. Na Igbo shine tushe da asali na. Yoruba me kuna no throw away una tradition. Hausawa kan ku zubar da al'adunku. Indibo unelu funo melalunu. Omelala oyage ko sebisi. Omelala oyage ko sonyibu. Wannan diso melala gike. Ebo beli noluwa disi omelala gike. In America, jito omelalagi. In Canada, jite omelalagi. In Europe, jite omelalagi. In Israel, jite omelalagi. In India, jite omelalagi. In Ghana, jite omelalagi. In Switzerland, jite omelalagi. Obodo wuli nonuwa. Wannan jite omelala duta omelala duta umundem dibo jite omelalunu umundem dibo jite omelalunu asim jite omelalunu ọtụtụ ndị Igbo anyị tahano amagote a ga-esi asasụ si Igbo nwanne ihe abụkwa ihe o jite omelala gị nwanne masị jide omenala gị nwanne m jide omenala gị nwunye masị jide omenala unu asị m jide omenala gị nwanne m jide omenala gị omenala Igbo dị ụtọ omenala